Lisa Anna Yoko Nwamaka. Never wabonye again. I can alone. I say no. Yes. Regina, Okeke, Yes, I still know. Because of all I do, Kamecha, no one will not know. Okay, sorry, okay, the other side, yeah. Abang also, you baca, umar lagi ni dia. I can no down. Anu ya, we are going now. Ya kami puji kolonus. Akan kita siapa pada yang wan? Saya pilih. Saya semua saya pilih no. Daro. How about these fruits? I know cannot do that. No. No. So because that's one of the with heart seat or heart seats, we should accept our confidence. Because I will be sitting like I know it. Now, assume my aka now Jesus Christ for you. Because I know that I'm there, but I'm behind. I can't believe I'm here. I am not here. So now I don't know. I will know me. I don't know my so I assume no. They do say, I won't know about that. No, you're right. I was so now me better. You got down. I told you to go. You don't do anything. Thank you very much.
na-akasị onye ụlọ obi na-akasị anyị onye n'ime ụlọ akwụkwọ nwunye anyị pụọ nwanne anyị nwanyị so daalụ nọ jide nkunu iburu wetara ya akwụkwọ ya na iburu kwu maka ya ya anụgo biko jide nkunu tupu gọzie ego daalụ Regina Mama Nwamaka. Abara na bego. Ebu na jano. Ora no. Ebi hajebo. Ebu na jano. Ora no. Ome. Ebi na leo. Ora no. Abara na bego. Ebu na jano. Ora no. Ome. Ebu na jano. Ifeanyi Okeke aisi gitu bawo gitu bawo ayo I'm going to go down the room, baby. Regina Yes, I can look back at the far. This is Chica Okeke all the way from our home. Remember the test. Not to
Chika Okeke all the way from Ogo. I see the Ndogo Uchenna, okay, Ndogo Uchenna. Ndogo Uchenna. Ndogo Uchenna, unu n'anya led by Olowu Osimowu. Ọjọ́dún Habata. Ndogo Uchenna, ọgbọ́ntụ Muhammadu. From Osimowu. Sikaibia Tata. Where all by wine. Wow. I say, no one I check on. Someone went on to the beach. When I took the bell, now, I got warm away and I got warm away. And the mother didn't do not need to go see a lawyer doing with the 9 years. Oh, they'll be a better way to see people for you. They do have a cash. So I bia alone ndolo also eme ndolo nke abụọ obere ihe anyị bịa onwe obere ngwugwu n'ụwa na ihe nkwụ na akwa wee ha bịa anyị ọnụ ndolo. All the way from Osumoru is a Imo family. None. Inanya Eturusi Webia, Ifuna, and I'm happy. Like I had to be better. So now I can't go to my toy. So because I know what to do, you can't do severe if I up to one. When I see it, Ghana, I know it's yet. So I can't you. None. That will not put in the eye. No. Thank you very much. I just ran on the way. That's a good idea. I try another about a lobby. Avoid here. But I another crayfish. Avoid here. But I about a agudi. Avoid here. Okay, Dalo. Let's go one later. Good, Alan. Thank you. Alan. Yes, I can Mr. CY as yes. Chachagya, Korea. Ndamuru na Zambia unanyu na fuke ikagu na isiku. Ikagu na zinu kwa mku. Amulolona na Zweke. After one hour walk. Yes. I don't know when you are listening to more. Anyone did that?
Now when Mr. Marcel Ledufa, I don't know. Yes. Now
Adiko ndị bụ Okeke ụlọ ndị kwụnyere uru ndị APDU men and women wing movie branch na ọ wutere anyị anọrọ na ofu onye otu anyị rapụ ahụ n'agbanyeghị na ọnọdụ movie mana ọ na-emenyere anyị ihe anyị na-eme ọ na-apịrị ụmụ nwaanyị nso ahụrụ n'anya ọ bụghị etu a ka anyị na anyị buru ibu kasị ụmụ nwoke mana ozi a bịara anyị mberede the chairman of ATD without on the phone otu ka niile education ebe ụlọ akwụkwọ na ụmụ nwaanyị ka ezuru ozi ọfịshalị ezi anyị ozi ọfịshalị mana anyị nụbịa onwere ebe ụmụ nwaanyị jere anyị nwoke adịghị eso ebe ọ bụrụ na o wutere anyị na ofu onye ọzọ anyị rapụrụ anyị were achị unu ndo ihe mere unu mepụrụ anyị unu be unu na-ebicha anya anyị ekpegbe nke anyị n'ugwu ọzọ bicha anya so na anyị ga-eji n'ọwụte Chineke nna mere ọ dị mma ọ dị njọ anyị na-ekele Chineke anyị adị n'wute Chukwu mere so a 2 crate of beer and 2 plate of malt bụ nke ụmụ nwaanyị then 2 bottles of beer and a crate of malt bụ nke ụmụ nwoke with the elbow of the piano. Nke a nkịta nke ụmụ nwaanyị so nke a nkịta nke ụmụ nwoke so biko anyị na-asị unu ndonu ahụ biko akwụmọtọ n'afọ ndị bụ Okeke udo wee na-anabata ATDU movie branch male and female ụmụ nwoke na ụmụ nwaanyị ba anyị bi kọwara ya anabata clear unu agbanịta n'ozi bịara mberede n'ebe ụmụ nwoke nọ mana ọ mberede ka eji amalite so anyị kelere unu n'ọkpa ụzọ iji wee bịa gwa nwunye onye otu unu so anyị na-asị ebe isi wepụta ibe niile ahụ ji wee bịa tupu ya enye unu ya mmaji kwuru mmaji ndị ka nọ na muvi gbadatara maka ibe a ụlọ ya anaghịghị akwa ụzọ ya erubere unu isi na anara ụlọ ndị unu akwa anyị na-ekele unu biko daalụnụ ọ ka ha dị wee nọkọta na muvi biko a na-ekele ụdị egwu na mkpali daalụnụ na akwado unu bịara ihe anyị ma relationship na family ya ọ nwunye nwa di ya na ụmụ ọ ya so o doro anyị anya so nọn na ekele ka anyị na-enye unu biko daalụnụ ị na-afụkwa Okuli family from Okpisite ndị ọgọ Okuli family from Okpisite Agụlụ afọ ka anyị na-anabatazi Okuli family
from Okeke. Yes, and make a president of welcome, Mr. Usobes Aleka. Oh, everyone, I said, when I know you're going many guys were you get to see what are the long and up on the Jesus. Now what do you get for that? Because I don't know. Aida anabatazi ezinụlọ ọdịnanwata bụ ezi let's emergency ọha na na tebụl. Ụmụnne ndị alụkwanụ ndị kwuru Mr. Emmanuel Dunusi family mụ na ụmụnne m jikọrọ ọnụ wee sị ka anyị bịa si ihe melu nwunye anyị. O wutere anyị mgbe anyị nụrụ ọnwụ ya. Ihe melu metụtakwasịrị anyị nwa anyị ka anyị ji esi ka anyị bịa. Ọrụ mgbe na mpa nnukwu na ndụ ya afụ n'ọrụ anyị bịa ka anyị tinye nọmba ure nọmba rị nwaanyị anyị ji wee bịa biko nke onye ọbụla kasị enyi tobi Jesu. Anyị na-anabatakwa ụmụnna anyị ụmụ from Dunusi family ndị anyị na-ekele. And your top now gonna tell you. Okeke. And the only role of the National Council of Nigeria, and not only look at our secretary, and not so if you see, I can do all Good news. National Council and other only one night moving out of it. You might make a move. You talk about even brother. Because I like the name. And of your family, and your guy. And I know I do the next and I'm quite doing the air. Because down. Nkpor Anambra State
ọ̀nà fúlọ̀fún àfúlọ̀ ìdálélò. Ihe eziokwu bụ ndụ amakatụla anyị ka anyị nọdụrụ nwanne anyị nwoke Ikenna Okeke n'ọnwụ nne ya bụ Regina Okeke ndị mere mere anyị nwa anyị si eme ya anyị wee sị na anyị ga-abịa nọnyere ya n'ụbọchị taa. Ihe dị ebe a bụ ihe anyị na-apụtara ka ewere were ekuziri mmadụ biko ka mkpụrụ obi Regina ka mkpụrụ obi niile mere gara aga ka mkpụrụ obi ya zuru ike na ndụkwa Jesu mere ebere Jesu mere ebere ka mkpụrụ obi ya zuru ike na ndụkwa Enterprise na-agba ahụhụ atụmatụ Nwamaka ego si ege n'akụkụ onye n'obibi ya dị uru ma jide nke uche na nkwado unu nyere ya ịnabatara ya nke ukwuu. Daalụ daalụ eke. Yes, LYNDO family, all the way from Agulusi, the Ndabali. LYNDO family. I went from outside of the door. So, I hear all the very first thing, yeah, my dear, that I did about the first time. My first time, I want to try it and I want to like that. Because I know, I remember that I did that. I was okay. I did like it. Like that.
And one board. No, good evening. Nee, dat is opnieuw. Alado family. Ayi de kere ni toko. Na esu si ya fi kere ya we kwada ayi we si kwa ya karo bi even melon. O mala ayi no ka fuon. So even you go ayi anu bi e. Ayi de kere ni. Ayi fu ni ju we bi ayi kwada ayi asu bi na wa ti ayi bi ota. Ipadalon. Yes, Alado family. The committee of friends, all had a dinner table. The committee of friends, all had a dinner table. Internationally, as for me, and then more tobacco, about the gloom of Allah, the area on the committee of friends. Bukan saya nanti Okeke. Anda boleh lu Monday. Committee of friends. Orang orang define. Ewa Monday ni anak abang nak lokor ni ada. Wah Monday friends yang anda nak Abuja, anda Lagos. So, asik ada tiada yang kalau di maka bau mamu yang. Anak kuadu lu dia kuada yang. Ayah aku ibu lu jual dia. Ikut down oh. Down. Alado family hakano no bo inanya ana fu mbata Mr. Anthony Ejidike
Ogani, all the way from Agulizebo. Dalemo. Dalemo, Dalemo, Kena Bakando. Alado family. Dalemo. Dalemo, Kena Bakando. Dalemo. Menabo, Baka Ejofu family. Avanza no government. Avante, already now that's our time of the family. Avante, already now, yes, I'm going to go to Canada, to the family, that's a Honorable Nakina, the family, no more.
anyị nwere ụmụ esi ọtọ anyị ọ ada nwaanyị na-abụ ụgwọ from ụmụ ụlọ ka anyị si ebe isi ka anyị gasị ụlọ sọ ụlọ nọ mpere anyị n'ime oge anyị isi ka anyị bịa ntụ ụmụ na n'ihu ụlọ nke ewu n'ụlọ akwa nke ewu envelope nke ewu rice nke ewu ji akpati mmanya ọdọrọdọrọ alụ mineral mọdụ na ebe ga anyị ga-egwa ọrịa ga-esi ka ngwa n'ụlọ ịga ahụ n'aka n'obi ya ibe mere mbọ ya nsọ ijiri biko onye pasta ọrụ nna anyị nwoke pasta ezan ọya wetara ego na ha nke otu nwanne anyị nwoke ọya wetara na ha ọrụ Emeka Nkpor na Nkpor nwanne anyị nwoke ọya wetara nke ha nwanne anyị nwoke na nwanne anaghị ọya wetara nke Jeremiah ọya wetara nke nna ife all hands should be on deck. I don't know why we're here. See, my million and all hands should be on deck. Onye nere anya mana unu bịakara abịakarị ka esi kwuo ọ bụrụ na aga onye akwa bụ ụmụ nwanyị so anyị nabatara ibe a n'otu leta biko daalụ ndị nkwado niile biko daalụ ekene anyị ozi anyị nwere etu a tupu n'udo bịa ebe a unu nọchasịa ya anakwa na ndudo biko daalụ tupu gbazie olu
Staff and management of Nwamaka International School, Nkpor. Babo Ifeoma and Ekwenapu Bonisi. And then all the to Chigozie, get out of Honor. So what's not that? Just as I use it, I like the long way before all of it and by another wood. West I have an Italian. So I not say the same weekend of Amazon. The Mamma and 191. I'm going to be able to do that. So if I be paying extra, I will get. If Roma and Ekwenapu of the place, not at it, the job. So now what? Even for I have a year, they forever. So people now for representing them well. And the more you realize, the better you will be seen. People are not here. We are not. Regina, Nwamaka Nwamaka Christ, anyone. My significant city, let's see a cameraman. They come together, it's also a professional MC. Yes.
Anike family, Ndozu. Anike family, Nabalabo, Ndozu. That's on them. Regina, all the notes are here. All the ways around the car. All the ways around the car. I'm not going to go up. Abatoze tukada agwa gogo wari tebuze. Manezo. Ebe da kaligi yote da ata. Ebe da kaligi yote da ata. Ah na bata. Iru abu. Anite family niwezu. Ah na bata anite family. Na balabo na loko na bata led by Mr. Sunday Anike onya biku ni bie na mu wa kwanze makananso kwa the bullet yes on the one Ichi one na jobi selu izotoyane dalu amare baneko amana na ko ali ko family on the way to
Nna m okugere bensa. Ịma na ibe anyị si na achụwa aja apụrụ eze kude na ịma m ihe bụ eme mmụọ biko ka malike na onye bụ. Ahụ m injinia Okeke Ifeanyị Chukwu. Onye obodo ebe. Onye adasi n'ụlọ. Abụ nga ndị mmadụ na-abata na-apụ n'obibe nna gị o nwere ihe dị iche na-emebe unu taa. Taa ka nne m nwụnara emu na February. Late Mrs. Regina Nwamaka. Nwamaka kekuru ni anike. Kekwanụ ka obi dị gị. Anyị eji ọgụbe Chukwu ọdụgo ka ọ ya na anyị eji. Chukwu ma nke ka mma. Mgbe nne gị nọ ndụ nwere ike ịkọwara ya ụdị mmadụ ọ bụ. Nne m wee ezigbo mmadụ. Nwaanyị anaghị achọ nsogbu. Kama ọ ya sị kama ọ ya eso rapụ oge buru ha njedebe. Ezigbo mmadụ ka ọ bụ. Ebe onye nna agba aka ebe onye nna agba aka ebe maka ya o biri ezigbo ndụ. Ebugonu ka o si zoo gbachaa tata. Ma ndị enyi ma ndị ikwu na ibe ma ndị ọgọ. Everywhere. Ma friends ma ndị si Mubi. Ma ndị si Lagos ma ndị China ma ndị UK. Wee bụ ihe nọnyere unu kedu ụkpa ekene ị na-ebunye ha? Ma ndị ụkọchukwu na-abụkwa kpee ekpere. Ndị fada. Ekpere. Ha mere ọfụma. Edekwanyere nna ya ugwu tata. Ọ dụrụ isi. Gosi na o nwere mmadụ. Chekwanụ nkwa ị na-ekwe nne gị na nnukwu ngwụrụ ọra bụ. Anyị ga-ekwe ka mkpụrụ achie. Na anyị ga na-echeta ya mgbe niile. Ọma na unu na-azụ Okeke udo nye na udo ya dị n'ezinụlọ a. Na unu ya akwasị ozo akwata unity, prosperity, fruitfulness, understanding, unity of purpose, above all love, because true love covers multitude of transgression. And my Bible says, weeping may endure for a night, but joy cometh in the morning. My prayer is that the shout of joy will never depart from your family. Amen. When others are saying there's a casting down, you'll be saying there's a lifting up. Amen. If you believe that is for you, let me hear a better amen. Amen. That amen is too kwashoko. Amen. And so shall it be. Sister Mother, good evening. Biko ka malike na onye Igbo. Regina. Today bụ the second day of May 2026. Akwalụ nne gị, kedu ka obi dị gị? Mana nwa nke mgbe mama anyị nọ ndụ nwere ike ịkọwatụla anyị ụdị mmadụ ọ bụ. Onye na-adị N'ụbọchị tata enye nkwado ikpeazụ na ịkwanyere ugwu ikpeazụ. Kedu ka isi kpọọ rizọt ihe mee n'obibi nna gị n'ụbọchị taa? Nwere onye ama abọtụ, nwere aka ọjọọ anọ, na-ebubo onye udo, oluburukwuo Okeke udo, so udo wee na-achị n'ụbọchị tata. Abụbọ Chineke nye anyị clement weather. Kedu ụkpa ekene ị na-ebunye ndị fada, the clergy, friends, well-wishers, colleagues, contemporaries, in-laws, ma ndị si far and near, where they pay this last respect? Amen. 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 Ikpeazụ kedu dịka nnukwu ada na nnukwu obi a, kedu ofu nkwa ị na-ekwe mama gị na udo ka udo wee tọọ atọ n'ezinụlọ?
And the Bible says, weeping may endure for a night, joy cometh in the morning. My prayer would and the shout of joy will never depart from your family. Quarter longevity, you're more than 68, give me 120. Maka the Bible says, the better is the end of the matter than the beginning thereof. The beginning of our sojourn on earth was good. To the latter end, God will turn it from better to best. Okoto azyo ya aka iru mma. Chineke ye welu udo tolato. Maka Bible say na Amos 3:3, or say can two work together except they agree. Aye one agreement in a family. More tolerance, more understanding, more unity of purpose, more oneness. If Chineke we nyizi open doors. Maka peace na progress na ejekodon. And my prayer as you go back to your respective abode, you've come in peace, you're returning with testimonies. The Bible says, whatever the Lord doeth shall be forever. My prayer, but the shout of joy will never depart from this family. When others are saying there's a casting down, you will be saying there's a lifting up. That will be the order of your family this year and beyond. If you believe that is for you, let me hear a better amen. Amen. That amen is too kwachoko. Shall be amen like thunder. And so shall it be. It's nice having you on this. My brother, good evening, sir. Good evening. Please, may we know who you are? I am making a Cosmos Okeke. From where? From Adazimno. From look out of things, today seems to be the burial day of your late mom. Yes, of course. Regina, Nwamaka, Okeke. How do you feel? Well, first of all, I want to be grateful to God who gave us the gift of life to see this day. And also to tell God thank you for giving us a wonderful weather for today. The event went smooth and peacefully. We didn't hear any story of people that were coming on their way to the program and they have accident. We didn't hear such stories. So there was no evil report? Yes, there wasn't an evil report. So we give God the glory. So when your mother was alive, can you in a sentence tell us who your mother is? My mom is a hard-working woman, a virtuous woman at that. Yeah. She's a disciplined and a prayerful woman. So what are you going to miss most about her? Well, I'm going to miss her advices. She's someone that she always advises us. At all times, we should always be prayerful. Because when you are not a prayerful, you will be powerless. For a prayerless man is a powerless man. So what is your words of appreciation to the clergy, the two reverend fathers, friends, well-wishers, in-laws, colleagues, contemporaries, all who came from far and near to condole with your family at this trying time? To tell you the truth, the kind of crowd that turned up for this event, I didn't expect it. The love was massive. Yeah, the love was massive. Up to now, people are still here. And it's past 6 o'clock. Normally, when it's 6 o'clock, everybody will start going home. But people are still here. And it shows you the kind of woman she is. Yeah. So finally, the good legacies she left behind, what do you promise her from today onwards? Just good legacy. I'll make sure that they live on. Yeah, I'm going to impact it on my children and my children's children to come. You make it evergreen. Yes. And you bring it to a logical conclusion. Yes, of course. And my prayer, the Bible says, whatever the Lord doeth shall be forever. Amen. My prayer is that the shout of joy will never depart from your family. Amen. And weeping may endure for a night, but joy cometh in the morning. By virtue of burying your mom in a grand style, it will be a point of contact to lifting, longevity, fruitfulness, open doors, turnarounds, breakthroughs on every side. As the mountains surround Jerusalem, so shall God surround this humble family. That when others are saying there's a casting down, you will be saying there's a lifting up. That will be the order of Okeke family from now onwards. In the name of Jesus Christ. Amen. That amen is too kwashoko. That is 1974. Let me hear 2026. Amen. Amen. And so shall it be. Amen. Thank you very much. It's nice having you on this segment. Thank you very much.